aka mmadụ na o nwere mfiche akala aka mmadụ na o nwere mfiche Ugochukwu tụwere mmadụ efiche n'ihe ibe onye na-eme ka obodo ji wee mara onye eche m na onye nwere mmadụ na-aka onye nwere ibe egwubula na-ezu a n'ọkụ n'enyi m na-ejega mana anya bụrụ m iwe obi rozi nwe m ọbịa n'ụlọ ịgba gị dịka egwu na-eti ibe nwe ka ngụlọ na ọ naghị agbakpọla anya ya o ji ekwu ihe ntinwu nne m si ma agụ n'egwu nna m si ma agụ n'egwu Hey, hey, hey. Ụmụarụ ụwa onye ọbụla jiri nwayọ ka ọ gaa ije n'ụwa ka ọ dịrị ya mma ije n'ụwa nọọsị na chi akala aka mmadụ na o nwere mficha ije n'ụwa nọọsị na chi ije n'ụwa n'osi na chi akala aka mmadụ na o nwere mficha ije n'ụwa nọọsị na chi akala aka mmadụ ya akala aka mmadụ na o nwere mficha ije n'ụwa nọọsị na chi akala aka mmadụ na o nwere mficha elegelede bụ ezu ya na-esu ya na o nwere onye gwara ime ibe anyị nwa gwedu jụọ m ibe ọ gwara m ibe anyị nwa mama ibe anyị biko raa na-egwu aka ka egwu raa gị aka ndabụ ibe anyị mara ịmụ ị ga-ana m ya n'ike obi rozi nwa mama ị nụrụ ibe agwara m mụ ji adola egwu m ka ndị etizi n'egwu ọ dị mma etu afọ obi rozi wee gwa m nna m dibe ịgba gị na mmadụ ọ na-azọribe oti ịgba oti ịgba m ọ ga-adịrị gị mma
Aba ka anyị na-eje Ọba ka anyị na-eje onye ọbụla nwụcha ntị Akwa nọ n'ọba Nyaba akwa nọ n'ọba ka ọkịrịka warị na beba Akwa nọ n'ọba ọkịrịka warị gị ịkarịcha obodo gị Ego dị na butu nwa na-ayị eze ọ bụ gị na onye na-esi ngọ ọ na-egwu ọ na-ememe Living Center na n'ọba ebe anyị ji azọta ndụ ọ na-egwu ọ na-eme akwa nọ n'ọba ka ọkịrịka wara ibeba edo n'ụlọ mala mari na ndị ọba na-emesi ibe ike nyaba akwa wee mesie Akwa si na nye ga-emerụ dibịa Hey! ije n'ụwa nọọsụ na-achị akala aka mmadụ na o nwere mficha Akala aka mmadụ